Echi bụ 11th of April 2025 ka Gọvanọ Soludo, the executive governor of Anambra State, ga-esu Akwa Tiwara onye eze Jesus with nkata ọgwụ ike to court. Yes, tomorrow ka Akwa Tiwara ga-apụta court ka fa bịa sara ọnụ fa. The worst part of it is that mana that na this court Akwa Tiwara onye eze Jesus with nkata ọgwụ ike after tomorrow abụrụ echi ka this court ga-ebi. So bụ maka postponed for this thing. I get postponed there. Yes, I get postponed gide until Governor Soludo achisie. Yes, since for this thing na abụrụ no echi ka ga-ekpe ikpe ya once. I get megide ikpe until Governor Soludo achisie because ikpe akịta ga-adị ka nke Maazị Nnamdi Kanu. Yes, ikpe afa na-achị ikpe na ga-adị ka nke Maazị Nnamdi Kanu. Okay, chegodin. Ọkụ mara that na oge emere Akwa Tiwara arrest. Oge emere Akwa Tiwara arrest because of na ọ na-agwọ oke ite. Kịta abụrụ gị bịa court. Okwu atụgharịa. Yes, agbozi Akwa Tiwara bịa court. Atụgharịzie dị okwu. Adị ekwuzi okwu that na Akwa Tiwara na-agwọ oke ite. Yes, adị ekwuzi okwu that na ọ na-agwọ oke ite, that ọ na-agwọ ya ụmụaka yahoo ọgwụ. Adị ekwuzi okwu that one, emechi that chapter. Abazie na Akwa Tiwara na sponsor ndị ọ bụrụ na agwọrọ ndị kidnappers ọgwụ. Yes, ọ ebe atụgharịzi dị okwu. Ọ ka ife n'okwu ọ ka na-agwụ because ọ bụ maka ikpe efo na ikpe efo na a ga-ebi tomorrow. Ọ ga-ebi echi bụ 11th of April 2025. Ọ bụ maka this ikpe efo na a ga-postpone ya. Yes, they will still postpone it so that I can find more evidence. I don't even understand. Oh my God, postpone the ikpe Akwa Tiwara it with nkata ọgwụ ike. Yes, I get postpone the ikpe bụ 11th of March. I mean 11th of April. I get postpone the till next month after Easter. Ọkụ mara people na unche that na this ikpe akịta no get tomorrow. No, get tomorrow. Nigeria ka no. Yes, we know our country. Iba ifo na aga ekpe ya once. Aga na kata nurse ka ekpe ikpe once ka yes ka asị na ebesige. But what's the who Akwa Tiwara all these people niile na-agụrụ egwu na-eti akwa onye ọgwụ ọbara ọra ebe fantin na-agbasigo ọsọ. Onwezi onye kwuzi Akwa n'azụ. All these people na-agụrụ Akwa egwu ka Akwa nke dash for moto dash for ụnọ. But all of them na-adụga azụ. Onwezi nkwere agụrụ Akwa egwu nke bell we. Ọ ka mara na ọ mgbe ife mgbe ị nọ in a difficult situation gbaka ya mana na ị nwere friends ka nwere friends abụrụ mgbe ị nọ in a party yes na ị nwere friends na ị nwere mmadụ say lie kukwa bụ ife mụta dị iru maka ị na-eti that na iji ego na ị nwere friends ọ mgbe ife dapụtara gị ka ị ga-ama na o nwere ndị ga-akwụ gị n'azụ kukwa bụ ife mụta dị. Thanks for watching.